Onye isi nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ Choro Obidiegwu agago n'iru wee kpọkwuo ndị Anambra ndị nke Chineke gọziri na ebe dịgasị iche iche ka ha kwudosie nnọọ ike wee pụta ihe wee na-akwado ya bụ ụlọ ọrụ ABS na ịga n'iru na ịna ejere ha ozi. Choro bụ onye kpọrọ oku a oge ọkpọ ndị isi ụlọ ọrụ ABS wee mee njem iji wee kpọtụrụ otu nwaafọ n'ibo ama ama nwere aka onyinye na obi sarasara bụkwazi onye ndu obodo nke ndị n'ibo okpukpu afọ abụọ bụ Dr. Innocent Akuvue na oriakụ ya bụ Engineer Betty na be ha dị na n'ibo ebe Emmanuel Okonkwo ga-esikọtapụrụ gị akụkọ a. Ya bụ onye isi ụlọ ọrụ mgbasa ozi ABS kọwara na ọchịchị obi ọkammụta Chukwuma Soludo bụ iwube ụlọ mgbasa ozi bụ ejiamaatụ na mpaghara Afrịka gbaa gburugburu, ebe ọ rụtụrụ aka na ebumnobi a gọvanọ nwere maka ụlọ mgbasa ozi ABS agaghị apụta ihe na ọ bụ na ndị ezigbo mmadụ nọ na Anambra steeti enyeghị nkwado otu o kwesị. Choro gaa n'iru too Dọkịnta Akuvue n'ihi ọrụ ọma dị iche iche niile ọ na-arụ n'obodo n'ibo nke wetara ọtụtụ mmepe na agamniru n'obodo ahụ, ma kpọkwue ya ka ọ bụrụ onye ga-akwado ABS na ọtụtụ ihe ndị na-echere ya bụ ụlọ mgbasa ozi aka mgba n'oge ugbu a, nke kachasị nke ihe gbasara ụgbọala dị mma ụlọ ọrụ ahụ ji aga ọrụ, igwe na-enye ọkụ nakwazi imerime ihe ndị ọzọ. N'okwu nke ya, Dọkịnta Akuvue onye ji ọkwa President General nke National Shippers Association of Nigeria jikwezi ọkwa Chairman Nigerian Society of Chemical Engineers Rivers nakwazi Bayelsa kenere nnọọ Chineke nna maka Choro n'ọkwa ahụ enyere ya ọhụụ dịka onye isi ụlọ ọrụ ABS ma kọwaa ọkwa ahụ enyere ya dịka nke kwesịrị ya, ebe ọ kọwara Choro dịka onye ma ihe ekwe na-akụ n'ihe gbasara mgbasa ozi. Dọkịnta Akuvue nọrọ oge ọ na-akọwa ABS dịka ụlọ ọrụ mgbasa ozi bụ ọkaibe nke na-ejezu mba ụwa niile makwazi ihe ekwe na-akụ n'ihe gbasara mgbasa ozi na ịchịkọba akụkọ, kwe nkwa na ọ ga-akwado ụlọ ọrụ ahụ ka ike si wee kwe ya iji wee hụ na ebumnobi aka na-achị steeti abụọ ọkammụta Soludo pụtara ihe n'uju na ya bụ ụlọ ọrụ mgbasa ozi. N'okwu ekene ya, otu onye n'ime ndị na-alụ ọrụ n'ABS nke so gaa ya bụ njem nleta bụ Maazị Emeka Okeke toro nnọọ Dọkịnta Akuvue nakwazi oriakụ ya bụ Engineer Betty maka ọrụ ọma dị iche iche ha na-alụ n'obodo nakwazi aka ha na-enyere ndị ọ na-enweghị ka ọrịa, ma kenekwezie ha maka ezi nneta ha nete ha n'oge ya bụ njem nleta, ma kpee ekpere ka Chineke nna gaa n'iru n'igozi na ichekwebe ha. Site na n'ibo dị n'okpuru kansụl Ọka South, abụ m Emmanuel Okonkwo.